115. Ife ọma emego for the day, mama. Nwanne gụgoro ego a ka ị mara ka o si adị. Men dey hustle. Men dey hustle. Nwanne na-agụgoro ego a ka m megodo call. Just ka m put goro call. Mba ọ bụla mamịrị ka anyị gote. Ọdụ mamịrị na-agwakwa m ka m si ebe a wee mee call. Hello, nwanne, what's up, man? Nna we, anyị apụtago o. Anyị nọ n'ọkọmpi a, ịpụta ụmụ ebe a na-alụ ụlọ nwanne ebe a ni. Nwere ụlọ a na-alụ nwanne gate black dị ebe a. Anyị nọ n'ime ebe a. Echefukwana ma 50% o. Ịghọta? Nwanne lọdụ ọrụ ọfụma. Mụ nwa need that money efu. Enidi m that money efu. Just lọdụ ọrụ ọfụma ka ọ dị neat. Ịghọta? Nwere much. I dey there. The Just dey come, earlier okay? we realize this, the earlier every one of you realizes, the better Yeah, it No, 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 go the call, guy. Oh, just my mom dey disturb m na phone, guy. No, one of my, oh, you see, na. All ka o si adị sha. Ya makwara Chukwu ya na-eme amara. Ya na-eme amara. Ịghọta? Simone. Jesus is Lord. Where you? The money. God. Jesus, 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 oh my God, oh my God, Jesus. Na nwanne ọkwa ọkwa m ka anyị bụ na wafụ nwa ahụ. Ofu onye adọs n'ọbịa ebe a bịa anyị ncha nwere ebe men three of us like that ka ofu onye adọs n'ọbịa lie ebe ahụ. Na anyị ka mụ bụ nke bụ eziokwu o. Na ka enyi ka fụkwa ọbụbụ ya. Obodo afọ mmadụ atọ si so ụtọ nnọkụ n'ebe a nna ga iwe na-ewe m obi adịghị m mma ahụ. Obi adịghị m mma n'ihe anyị fụ. Nna ga I don't like this kind. Maazị Mbọnụ, nna ahụ, ọ kwela nke ya, biko folozie m, folozie m, ya gbabazi m aka.